Onye Vice Chancellor Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka bụ Ọkammụta Charles Esimone ekwuona ka alụkọ ọlụ ọnụ iji wee gboo ihe iche aka mgba dị iche iche na-ezute usoro agụmakwụkwọ mahadum Naịjirịa. O kwuru nke a n'okwu mmalite ya n'agba nke 27 ọgbakọ zugbo etiti nke ọbịa n'afọ abụọ nke ndị gụburu akwụkwọ na Mahadum University of Nigeria dị na Nsụka bụ nke ha merubere n'Awka. Joseph Egbeọcha wetara akụkọ ịga n'ugbu a. Ya bụ mmemme bụ nke ọtụtụ ndị sitere n'ebe dị iche iche n'ala Naịjirịa bịara. Ọkammụta Esimone, onye gosipụtara afọ ojuju na mbọ dị iche iche ndị gụchara akwụkwọ na mahadum dị iche iche na-agba iji nyere mahadum ndị ahụ aka, kpọrọ oku ka ya bụ ọsọ enyemaka bụrụ nke a na-eme oge ọbụla n'ihi na dịka o si kọwaa, ego a na-enye mahadum dịgasị iche iche n'ala Naịjirịa site n'aka ndị guzobere ha abụghị nke na-ezuru ha oge ọbụla. Na ntụnye nke ya, onye ji ọkwa National President nke ya bụ otu University of Nigerian Alumni Association bụ Maazị Ben Okoronkwo mere ka amata na ihe dịka afọ 57 gara aga na ọtụtụ ndị ya bụ otu agara n'ihu na-enye ya bụ mahadum nkwado dị iche iche, ma kpọkwazi oku ka anyị kọọ nwa amịrị ọnụ iji hụ na arụpụtara ụlọ a ga-eji mara ndị otu ahụ na ya bụ mahadum. Na mbụ n'okwu ya ka onye isi oche otu ahụ n'Awka bụ Dọkịnta Chinedu Mbalisi kpọrọ oku ka ndị niile gụrụ akwụkwọ na mahadum dịgasị iche iche n'ala Naịjirịa bụrụ ndị ga-aga n'iru na-atụnye ntụnye nke ha maka mmepe mahadum dị iche iche niile bụ ebe ha gụrụ akwụkwọ. Otu onye otu ahụ ma bụrụkwa onye bụbu onye omebe iwu n'oge gara aga na Anambra steeti bụ Maazị Joe Dimobi kwuru na ndị niile azụrụ na ya bụ mahadum ga-abụ ndị ga-aga n'iru na-ahụ na ha na-akwalite obibi ndụ ndị mmadụ n'ogogo dị iche iche ha nọ. Site n'Awka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.